Elijah Enugu drop another format. Terrorized format. You know? Elijah Enugu wepụta kwa another format now, or drop low once. Ma ga finish going to get gbasa hotel. O TB Joshua mepere ndị ụzọ ihe niile. Nyawa baba, ihe niile na-eme moto fofo ye, ha nche niile so ndadem. Ma no nwe nchori kwa ndị ụka dị ekpekpe. Ati nchori ike mara bụ ndị ụka go and read this thing na gwa gị. All those prophets and prophetess in afọ. For they ekwe ka mmadụ were fa shine. Na isi na ya bụ nwa onye a. Na ya si na aka onye apụta. Ihe a bidoro mgbe anyị na-eji adoration n'Enugu. Elijah Enugu told us go mgbe nwana anyị nwoke bidoro n'uke. Ana m agwa gị na m ina member with my blood, my energy. Mgbe nke nọ n'uke bidoro. Mgbe o bidoro, Elijah Enugu ọ bịa wube mgbe ahụ na Elijah Enugu sịrị onye ama mbịa nwe Enugu ya jewe uke. Na ha chagbu. Elijah Enugu aja n'Igbo ọbụla nsị ka nna asị. Ma afọ n'ihe ọma. Mana ọ bụrụ eziokwu nzu ka nji n'aka. Ọ bụrụ eziokwu ka nna ekwu ka ndị ike Chineke da agwa agwa. Elijah Enugu open his mouth. Onye n'ọka gwa anyị onye sịrị anyị jebe uke. Who says so? Adoration na-arụ ọrụ ebe ọ na-arụ n'uke n'iru mụ na gị na-abụ ndị na-eji adoration n'Enugu denu ma ihe nne. So ha dị ekwe na-ege ntị, ha dị ekwe ka asị na onye nwa sọpụtara onye a eyote nne-ekwu because na ikwu ọnụ gị sọpụtara onye a. Now those customers si side onye ahụ abịa bụ na nke gị ga-eji ozi na nke onye a oyi ha na-esi elu nwa virgin na Elijah Enugu to date. Nwa virgin na-abịa Elijah Enugu nso with format ka o si tụrụ Elijah Enugu grow customer. Mana before Elijah Enugu awọta ihe na-eme nwa virgin na nafelu go wuru gị ashine. Elijah Enugu mechara regret wasị na ọba ya bịa ba gị bịa ba ya sacha gị ọkpa gị were maka na ya sa gị ọkpa je bido ministry. Okwu kwuru ya. He said it. Share video anụ to your village WhatsApp group ka unu mụta ife ihe 21st century. Ihe anyị chọrọ bụ ka anyị dị mma. Enough is enough. Elijah Enugu na-ekwu ya na ọba ọgwụ bịa ba ya sacha gị ọkpa. Ihe tago ịpụ iwere ya je bido ministry. So one virgin dị very very smart. Very very smart. And then man this side ba ya ndị Imo steeti ba anya. Maka ma otu esi keche steeti enwe ka Chineke si nyecha ya amamihe. Ọ dị ka video na watch taa n'ụtụtụ anya kpọta emora n'ụtụtụ a. Onye Nnewi tiere voice na group ha. Na Nnewi kweni. Biko na ndị police bịa buru ya na factory ebe ya na-arụ ọrụ. Biko na ya send the name of the police station no. Biko kawa kandi ya batali ose maka. So ofonye Nnewi ba reply gbe Nnewi kweni. Onye na-ebi ya sị batali ose maka otuko kwe geje eriji. Ihe tago no the first video m watch no to even na Chineke nyere ndị Nnewi amamihe business. That na ebe ọ bụ na ifuru onye Nnewi ifuru wisdom. Ihe ta Nnewi. Ndị Imo State side anya enyefa gift of being smart. I'm telling you, very very smart. N'ichi itoro Imo State kita no just gbage nkịtị. Mana ọkwa maka smart, fadị extraordinary smart. Or a gift Chineke nyefa. I'm telling you 100%. So, nwa veji we smartness afọ dị ya n'ọbala. Were tụọlụ nwoke bai. Tụọ ya ọlụ. Nwoke bai fọlụ ọmụgụ saa ya ọkpa. Bidi aka n'isi. Si ya, fear not. I repeat it again at the second time. Fear not. Ebuka, fear not. Ebuka, fear not. Elijah Enugu teach Ebuka, fear not. Njinjiji na na na-esi video niile a. Anọgidekwa members ya atọ ya na social media. So now, what am I saying this thing? What I'm saying is what? You watch at TB Joshua ifungbo ya na omotofo for you. When problem. Mgbe na omotofo for you when problem. What happened? Omotofo for you si na TB Joshua papier. No man of God, no papa. TB Joshua the bunk all the line. He have papa. Now, omote nweze papa. When I work Damina. Nkowa si fa ga uzie format okwasi Elijah Enugu drop right kita. Now, when I work Damina can be yes. Somebody Damina. You to go. Us no nwa Odene Paul Eneche. To be a pastor. Here to go. No one want to Paul and Eche. And Eche, but I'm making gonaria.
because gị na ya na-abada emezi ofe ihe. So enwere ọha ncha na ihe apụta dị proud si na onye apapịa n'onye ahụ papịa. So ọzọ nke ha jizi asụ onye ha ncha niile gbadobe na asị na onye nwa papịa bụ Idahosa maka na Idahosa anwụgo ebe damina yes maka na Dahosa anwụgo Ifeoma Ejiofor thank you maka na Bahosa emego gị na anwụgo Idahosa oduheje nwe onye ọzọ pụtara check in. So that is the work of Christianity. Hatred didn't even fight too much. Fade ekwe ka asị na prophet nke azụpụta na da were ma osi gị je na nke nwe ya dị otu a gị jebe na onye nwa azụpụtara nke anọ emekpere na were gị jebe die. They don't say that. Join her customer business can name a cool business. So what am I telling you now? Enwere number nwana anyị nwoke release nke ikpeazụ na-ege ntị ka nwere mgbịrịgba yonitekwe the mode. Nwana anyị nwoke release another okpasị another okpasị another big okpasị nti weze da akọ Igbo nsogbu jee na video Elijah Enugu mere nso a kedu ihe okwu o si na rutere one day mana ọ chọọ isi asị dị ngwa gị na steeti anya kesi keche steeti anya onwe ka Chineke si nyecha ya amamihe ihe atago onye Enugu ba ịchọ iri gị mugo ọ na language ya ọ na language ya uche gị dị ya gịnị Enugu steeti mewere any ọkpọ gị wune m mana ọ makwa n'ibụrụ onye Enugu n'igba ya Anambra ma imo uche gị dị ọchọgo ebupụ gị edịghị n'ụbụrụ. So gịnị ka anyị na-ekwu nwana anyị nwoke Elijah wee baa n'asụsụ be anyị si ka ọ na-okwu ihe mere nta nwa n'onwe ebe o si afụta onwe nwoke nwa nwụrụ mgbe nwa na the man itego ọ nwụrụ nwoke mmadụ pụta n'iru bịa bụrụ ataba ọma mkpọzi ụtaba maka ọkpọ ya ụtaba ọ bụrụ general Igbo names ọ ga-aba n'Enugu be anyị ka o nwee ike tọọ gị ụtọ na ntị o wee bụrụ ataba n'aka na-ehunye n'imi ndị family afọ dị mmadụ ebe ọ na-ehunye ataba n'imi wee tie mkpu ewee kpọba Elijah Enugu. Elijah si na ya abịalụ nepụ anya fụ ebe nwoke na-ehunye ataba n'imi na tie nwoke tegoro nwụrụ ịmụrụ ụda akụkọ a ka eji akpata oyi ha na-agwụ gị n'otu a adị mana bunu village ahụ gasị ọkụ adịrị ya chijie n'abalị otu anụ na na-eme tiu ikechezi akụkọ ịnụ nụnụ ụdị atụ gị dị ka mpa chukwu dị ya nwụrụ ebe ahụ enyere ya dị nso ebe akọ ya esi ebe apụta na-akpa ataba nụrụzi oyi. So ọ sị gịnị ka o mekwene o wee kpọwa Jesu nọ na Eucharist isi ala ikpere ala ka anyị na-etiri sakramenti dị nsọ na amasọ nwoke wara ataba ya fụ gbapụ disappear. Igbo, I love you so much. Now what am I saying? Elijah Enugu na-eme ka ịghọta na onwe nwoke nwụrụ sins pụta n'iru ubi abụla ataba na-akpọ ọkwa the same people gwara na onye nwụọ jebe ọkụ mmụọ jebe pụgatịrị jebe enigwe chike nenu these people izụkwadịghị ndị anụ mana ihe mere na ịma nchọpụta ihe Ezeakuu na-ekwu ọsịsọ bụ na ha na-ekwu ihe ga-atọ gị ụtọ fa na-ewu isi gị good luck, you shall prosper, you shall not die, you shall make it. No, those things doesn't work. You are just making a vocal sound. London, I don't care. You shall not die. Ambulance is there for risk. You shall not die. Cameras are there for your protection. You shall not die in the UK. Metro transportation system is there to reduce traffic and motor accidents. You shall not die in London. Good motorable road is there to prevent you from motor accidents. You shall not die in London. Standard health insurance for every living citizen is there so that you cannot die because of sickness. You shall not die in London. Good justice system is there. In law court, you get justice no matter your level, no matter how much you have. These are the real you shall not die. Not to can you on.
He shall not die, but no African country can boast of nuclear weapons. He did. European refused to sell nuclear weapons. America refused. Russia refused. Japan refused. The whole white country refused to sell nuclear weapons to African country. Not that we don't have the money to purchase it, but they refuse. Because Africa is their resources. And that is what is happening in the life of Abraham Tuero in Burkina Faso. Because the young man told France, go. Let's use our hand and develop our land. France, Abaleba. Makana Burkina Faso Buchifa, Behaserini. The day Nigeria will rise up to tell Britain to go, Britain will buy. I'm telling you. Come back to this world. Any day anybody will challenge Britain over this country. The same way this boy in Burkina Faso, when Britain got mad catch here. Britain got bomb mad. Now the only Mary man for Duchi. I'm telling you, the chief gonna the whole engine Britain now, engine aeroplane Britain now. No man no siben naga package power. The chief go. Oba mini na fu na ebu ari container ga up and down. The chief gonna man no siben naga pataka eja power the engine. Icheta. Eho your country working refinery. Ebro man no ebuje Britain refinery ebuch tell again for. So you just say about fuel na Britain or the cheaper than your country oil. The same Britain and Wagner with the highest gold reserve in the whole world. Man, I feel more good. I don't Wagner men look. Hey man, I can give Elijah could tell you Bia Clement. Bia Elijah could tell you Millie. One no better cup. But I go to Uchi can water. One na over cup. Elijah there's a Naria Milia more. Tell him pure water. I name practical. No plus theory. You have to go. Ebe reserve again. You go the reserve in the book of Elijah. Negent. I repeat it again. Google here now. Britain with the highest gold reserve today in the whole world. England have enough. But they don't have it in Abefa as an inheritance. Where did they mine the gold? From Nigeria, Burkina Faso. The whole countries are colonized. English speaking country for colonized. Nene, Ghana Boko. Now we need to know to a Ghana fair. I name a practical. Nene go don't get reserve go to my Bible. A print in China. About you go me a millionaire. Now, maybe reserve your own. It's okay. That was it. Maybe your own miracle there, go don't get anybody. Why any generation you know Elijah Enugu na say such a ligimugu. Ochinapu nkiji. Osige nwachukwu. Oga Elijah jere bata kwudo nwanyi nwere ho ga-abunya na nwa ya rise efe je nwuruzie. Nebe. Aka na obiam na yegi na family gins. Mere mebere. Jesus mere mebere. The Lord answer when I call. Mere mebere. Adoration. Mere mebere. Oh, mere mebere. Onye na-aza m mgbe mkpọrọ ya. Eze mere mebere. Chai! Nwachukwu ka o kwutoro nwaanyị na nwa ya. Nwaanyị wee mepe ọnụ sị Elijah. Onye amụma nke nọ na Metuzedek. Agwasa mmanụ aka mụ na nwa m nwaanyị nwelu. Ihe ọ ga-agba iriche taya na kpụra je nwụrụzie. Mere anyị ebere. Jizọs mere anyị ebere. Onye na-aza anyị mgbe anyị kpọrọ ya. O mere anyị ebere. Elijah wee sị ya nwaanyị. Asị m gị nye m mmiri a, nye m mmanụ a, nye m ndị a. Nwaanyị wee bere akwa wee were ihe oriri a wee nye Elijah. Sọọsọ ihe o nwere na-abịa Nwachukwu. Metụ nwanne gị aka sị ya na ọsọ ihe o nwere na-abịa. Metụ onye anọghị n'akụkụ aka sị ya na onye Elijah si ihe ndị o nwere na-abịa. Mere anyị ebere. Jizọs mere anyị ebere. Onye na-aza anyị mgbe anyị kpọrọ ya o. Mere anyị ebere. Rekanda ya kama sotorola bakalabashiba. Nwachukwu ka o were mmanụ ndị a wee nye Elijah. Elijah wee riche. Elijah wee mkpu enu n'anya na mbara eluigwe kpọka ochie. My father, mere anyị ebere. Jesus mere anyị ebere. Onye na-aza anyị mgbe anyị kpọrọ ya.
mera ebere ikwo kwa magini sanyo ogadira anyị ma ochai kwa magini sayo ogadira anyị ma adoration uzie no kwa mani sanyo ogadira anyị ma uzie no kwa mani sayo ogadira anyị ma Elijah wee bido kwuo kwa mani si nwa ya Jason ekwu okwu n'isi gị taa dịka na-Ejike ya amụma mmiri urabashi kama afọma otego Yahoo bido na n'Igbo ye kanda ma usotoro kolabashi da orebo sindera balabashi ma Nwachukwu Jason eji gbo okwo ma n'isi gị dịka na-Ejike ya amụma iko mmiri taa Jason eji gbo okwo ma n'isi gị Elijah wee sị nwaanyị ya bute mmanụ ya wete mmanụ Elijah nwaanyị wee wete mmanụ na-eju okpuchi bọtụ Elijah wee were pụta niile dị na be nwaanyị wee gbajuo ya niile nebia Elijah wee gbapịa fria ụta kịta mmiri gwoda izu ụta mmiri gwugo n'ihe a na mana Elijah ji nke ya mana na-emezi pụta nke izi ju ebupịa pụta nke bụ eju ewepịa mana na-agbanye wit okpuchi bọtụlụ mana you have imagination, something that is never cannot be possible. That is where they focus the brain of black people and they kill their own children in something that is possible, which is common sense, science. Ama ko Elijah mani mari eji screen phone eji kirim keta akane bo Elijah okwasi abawa gogo iri keta go okwasi you accommodated okwasi in your life. That's why you go on as a black man. If you jatala fu atata basi as a black man in UK ta afufu julu go on, you are not happy because you are not living in your land. Ayi wa bi na ba eketa afufu julu ayo kidnappers everywhere, bad roads, no electricity, no good hospital. And as a black man you are born to suffer 100%. If they manipulate you, something at the horror, something in my name in the also. Can you preach it? He did. And the Bible says, go to the world, you will do more than I do. Or say, Bamba, it one with the Bible quotation, Bible says, go to the world, you will do more than I. Jesus says so. You will do more than him. Kaga. Mgbe Elijah Enugu ga na-agwasị gị ya onye no sago gị isi mgbe believes in eji obere mmanụ gbajuo 100 butas and then 10,000 last card na akpa gị format business metụ nwanne ka kasị ya na format business nọ na akụkụ ka kasị ya na format bụ business and ihe ọbụla ga-eme ka nwoke ma nwaanyị survive ọnụ wa bụ gịnị business na country na-aga n'iru taa business fa nwe format America with a format fa with ngwa ya why no you use your dollar so world market. Don't sell your country product. You cannot sell your oil today in world market without using dollar. That if you try it, they will buy you. Fabiabali upon all resources Chineke go. And when one country which in a farmer uses dollar, lay their oil, they keep on using their own oil in their country. Format business one now. You have to go. Now, Elijah Enugu watch us again. Now why where will he come man? Where about you put 100? One off format. You know an account to go for 10,000. Happily key with 10,000. I can know Yamama. Elijah Enugu when doing Aruna Yama Bonya Mona Pong Yamama. Yabonya Mama. Give you a Kuyonya Mumma. Oh. Ebron is a fat. It turned out on one is a fat. Queer Elijah Millie. No, but I'm not so covering your bosom with 10,000 format. On the bank, there will mortgage you break the money. When that your account has been credited with social media, not Jesus' account or God account. Satan and Jesus format business. These two things never exist. But so when you get religion, you be a free person. And to reject religion is not easy. Number one, if you talk about if you really pay, if you allow it, can we get some for somebody that pay, not bola. Imala whole of my daddy. Okay, go when chief. I'm just telling you the fact. But somebody may want to find now, or pay return the Pentecost to pay the end. Okay, I think because something happened again. So say again, you got consistency. You make it, my leg.
Yetago. Ana m agwa gị reality. Mgbe mbụ ka n'isi, ọ bụ na ma ekpere ma na kpụnwụrụ abalị. Nna kpogodoro obere nteto, ọ dị m ka ma na-eme isi something. Ka nwere ndị mmụọ ya abịa tọgbu m n'abalị a. Because religion is all about fear. Mana just consistency. Nwayọ ọ na-eme gị gba nkịtị na kpụrụ ogodo n'okporo la whole of mother de gba nkịtị. Before 2 months, ya lalụ whole of. You then know. So, gịnị ka nna agwa gị? Anya. Jesus na Satan bụ format. Ya format eji eme gị business. Format eji eri ọrụ. Format eji achụta ego. Ihe niile dị n'ụwa dị mma bụ ego. Ọ bụrụ ịwụ ọgwụ. Ọ bụrụ ikpe ikpere. Bụrụ ichi Jesus. The only thing ga-eme gị na nke bụ shine bobo, shine baby ego. Shine woman, shine family. Na money. Ihe niile end between me and you. Mmadụ na mmadụ. Kwe from Bosai bịara ime nwoke ma arrest. Kadafia. Job abelo onwe. That senator. One senator na the watcher. Negotiate moti around ma on ya. I'm Bosai be me arrest. Job abelo onwe. Ozi na board moto. He locks in the KB map. Tifo also. Ene ho senator. Maka na mmadụ bịa putere ya. Ho senator. Nwe ihe ka mmadụ. Ndị Igbo jisi n'igwe bụ ike. Ihe senator ji ripọsa n'igwe ezute gị maka gọọmenti bụ igwe. Ihe bụ ihe gwani gọọmenti ọyị ha anyị chanile kpọkọrịtara nwe as constitution. Nye ndị police power, nwe ọzọ nyere police power taa na abụrụ mụ na gị na abụ. Ihe constitution mụ na gị kpọkọrịtara na ndị aka ga-enye egbe. Ndị a nwere right ije ma anyị arrest ma imehie. Enwere ebe ike onye police dị again. Igwe bụ ike. Ọ na anyị kpọkọrịtara n'igwe si ngwa ha bụrụzie police. They have no other power. Ọ bụrụ Chineke kụrụ ha from heaven ma from na mmiri ha gbalata na bụrụ bụrụ police bụrụ egbe fanwa ha nabas police no. Ọ igwe bụ ike mere fa police. Anyị kwekọrịtara mere fa police. So mbosi igwe bụ ike ahụ kwekọrịta anyị kwekọrịtara ihe itire ho senator. Thank you Dino Malaya Senator Dino Malaya yes. Onye kugiko Dino rie mbombo mo no ni na ho negosi ayo ma obere motorcycle ya maka ihe nke a na-apụ ka iche the man erigo wa onwe ota attention do dige n'igwe nke no ihota igwe bụ ike hitiri Dino si na Hilux map na rie hatago all the same igwe bụ ike na alụ ọrụ na UK men onye UK chi ije America chọrọ visa igwe bụ ike na alụ ọrụ na Texas ka onye Texas chọrọ ije UK on need visa. Onye Canada chọrọ ịbịa benna go need visa. Ha jikọtara ọnụ kpụkọrịta na ha ga-ekwu eziokwu udo n'eziokwu mebe ezigbo omume eziokwu na-aga aga ka m gwa ihe na-eche ụfọdụ ndị Igbo mana religion adịghị eche maka ọdịmma benna ihe na-eche maka Satan na Jizọs ife na ya bụpụrụ gị uche adịvatịrị gị uche n'ikuku ibụrụ na onye ụka sọsọ ị ga-ebu n'obi everyday bụ Satan na Jizọs demon na Jizọs ọgwụcha mana omenala bụ ụzọ eziokwu ife na-echu anyị kedụ ka ị ga-arụ skuul ire arụsị ya dị benna gị gbaa ya fence if you have the money. Oburu to okwu alụnsị otu Catholic Church dị bụ mgbe buru gboo ka ọ dị kịta enwe modernizing altar. Fana modernize their altar. Mgbe ebido Catholic Church ahụ ebe ahụ ị na-eje ụka otu a ka ọ dị bụ unu nwa modernize ya. Let us modernize our shrines. Onwe nke dị gị ka ebe ha na-atụzi egwu ka ọ nọ mezie anya gba ebe ahụ fence paint ya were tiles m everywhere. Ruo oche right now onye bịa n'ilu alụnsị ahụ ọnọlụ rie ndị because ọsọ ife a bụ ihe dowere obodo dị iche iche taa. So ndị nna nna ndị be anyị ka na-atụkwa ụjọ bụ alụnsị gị na onye ụka mekata ihe tụọ ya na alụnsị kịta na alụ na-eme akpakpakpakpa ọ bụ na anyị ka dowere alụnsị anyị na ụka abata ahụ onweghị onye Igbo ga na-eme ese up I'm telling you gịnị bụ police station ebe alụnsị anyị mana ndị Igbo amara dị edowe alụnsị mana ndị ụka bịazi gwa gị na alụnsị a na-egbu mmadụ nsị a na-egbu mmadụ na onye nwa ji onye ga n'iru na alụnsị na-egbu mmadụ. Law court anaghị egbu mmadụ anaghị eme mmadụ hanging ma ekpeche ikpe na court alụnsị na-egbu ya ka ya dị ọcha. Ọ bụ na mmụọ dị be anyị na ndị ụka bịara ofesi mmụọ dị be anyị believe you me nwere onye ga na-emegide nwanne ya nta ori amandị amamandị kidnapping amandị baị kara iji oyi mana sinsa gwa gị na enwere onye nzọpụta na agbaghara mmadụ na-emejọ gị jeyo mgbaghara jụọ ụmụnne anya bi n'Italy jụọ ụmụnne anyị bi na France jụọ ndị bi na London jụọ ndị bi na America biko nwere ihe dị ka forgiveness n'obodo Igbo. I'm telling you the fact. Onye a nwe ya dọkpara ya bụ Reverend Father
je to godi ana alon sita je to ana alon so bodu efu ya kata na o gbakere wa onye anwu ya bụ reverend father na reverend sister je to godi ana alon onwe ndo ka chọrọ nwa anwu ndị chọrọ ije Enugu mana ndị ka atụ ụjọ ọnwụ n'ụwa bụ church people ebuzi n'agha enuzi n'ọgụ be a peaceful woman ya ka ndị ọcha si dịrịcha peace fonye ọcha were siga na esi ele onwe ya n'oyi useje fesi ọrịa rụcha ọrụ n'ọrụ onwe ndị eje wọchị bọọlụ je wọcha bọọlụ ndị eje kọ tenis je kọ tenis ndị eje nwa nwere je na paakị na-enwe anwụrị gị nwa gbidigbidi bụ baịbụl nwa anụ ọgụ gbidigbidi onye a na-achụ gị a na-achụ gị a na-achụ onye na-achụ gị onye ka ị na-achụ ewere na m eziokwu pịawa ndị ụka azụ onye na-achụ gị si na-ese mụ na gị na nachọ nke ịma na ibe ezigbo mmadụ na inweghị mmụọ iji ata mmadụ winch na ịbụrụ amosu ọgwụcha ise m mba na winch dị that I never see winch the guy go see ya na ngwa bụrụ na the winch bịa ata m orubere mgbe ya ata m winch onye nọ na ide efe n'abalị ide eme ise mis ide eme disappearing mana manipulate ka believe na onye ọzọ na-eme isi n'abalị na disappear ị maghị ekecha kara aka mmadụ nwa dibịa na-agwọ ọlọgọ ọgwụ ka mmadụ nwe onye ahụ ọnwụgo wee zo nwa dibịa ji egwọ ọlọgọ ọgwụ nwere onye iwu ya na-ewegide egwọ ọgwụ ka mmadụ ka dị pesin nwụrụ onye aka ka gị jide ego na line mata onye ahụ nwụrụ makwa ebe ọnwụ chere ụmụ jọs mmadụ rara ụlọ ahụ before nwụọ one of your organs ga-enwe issue so na afụgo ya anyị na-ekwu nwana anyị nwoke si na ọfụrụ agadi nwoke ka o bụ taba n'aka nwoke nwụrụ anwụ sinsi ka ị pụtara fụ ebe o bụ taba n'aka now kedizi onye ga-eji convince mụ na gị again na enwere ọkụ mmụọ na eluigwe m agwụ ndị nna nna anyị nwa gwara anyị na reincarnation na onye nwe ọbịa ụwa ọzọ na ndị ụka gwara anyị na onye nwe ojebe pọgatịrị ma ọkụ mmụọ now reverend father na-agwa anyị na ọfụrụ nwoke nwugo osi nsebe ọdọ na na-akpọ ụtaba kedizi ndị gwara anyị eziokwu ọ ndị nna nna anyị gwara anyị eziokwu ka ndị ụka kedụ ga anyị ga-eso eso Dios ka ịma na onwe pawa o kpechiziri ekpere Jizọs bịazie fodo nwoke ahụ ka akwa ebe ahụ na-disappear were akwa fodo ya AI tụna ya na ikeba na-egbudigbudigbudigbudig niile ahụ mgbe Elijah Enugu na-ewi nke Elene na-ewi Dahosa na-ewi Chibi Joshua na-ewi nke nọ n'uke na-ewi onye ọbụla egbudigbudigbudi ebe ka anyị nọ anyị ka na ebe anyị nọ ndị Hausa adịghị eme mkpọtụ ka na-achị anyị Hausa no one that is in a empty vessel makes noise. I'll say man no kahana ba akanacha maruku echi e batagodo manobodo India o te se treat onye Hausa ke se treat bo na kinu na ndị India mere onye Hausa arrest na Dubai ahụ no o te se treat onye Hausa ke se treat amana ndị Hausa son of the soil aha nwe obodo check ya na gị nwa na Arab country o te se treat gị ka se treat onye Hausa size no very wrong big one ị na-eme ka ikpokọta tribe anya fa na-agba speed onye agbagidegide ohit isi na alụ aja kpee ọmụọmụwazi amụ mgbe ọkpọwa gị ihe ejigide ihe ọzọ ga n'okpem